ya bụ ihe a na-ekwuberịta oge na ịzụ nwatakịrị ọbụla bụ nnọọ nke ga-enyere ya aka ekwupụta ihe ma chịa ụwa bụ nnọọ otu okwu akpụ n'ọnụ n'ọdị nsọ a n'oge achịkọbara nnukwute ọgbakọ nkụzi maka sekọndịrị ma ndị nke gọọmenti nwe na ndị nke mmadụ nkịtị nwe na Awka bụ isi obodo Anambra steeti. Ka Queen Anịgbọgụ kọrọ gị etu ọgbakọ ahụ si wee gaa. Ya bụ ọgbakọ nke ọ bụ Indomie Foundation nakwa Life Care Coalition Outreach jikọtara aka ọnụ na njikọta gọọmenti Anambra na-ahụ maka agụmakwụkwọ bụ nke dọkọtara ndị isi nkụzi n'ogogo sekọndịrị ndị karịrị 100 n'ọnụọgụ nke si n'akwụ steeti a dị iche iche wee bịa. Isiokwu ya bụ ọgbakọ bụ The Role of School Principal in Arresting Declining Trend in the Standard of Education in Anambra State, Nigeria. Ka ọ na-ekwu okwu, onye isi nke Indomie Foundation Dọkịnta Chinedu Ikeanyi kwuru na maka otu nwatakịrị inweta agụmakwụkwọ bụ ịgba, ya bụ ụlọ akwụkwọ na-agụ na ya ga-abụrịrị ịgba, nke bụkwa na onye bụ onye isi ya bụ ụlọ akwụkwọ ga-abụkwara onye ma nke ekwe na-akụ. Dọkịnta Ikeanyi, onye bugoro onye na-azụ ma na-agbazikwe afọ ndị gara aga na mba United States nke Amerịka, kọwara ndị ahụ otu ha ga-esi wee gbaa mbọ ịhụ na enyere ụmụ akwụkwọ ha agụmakwụkwọ bụ ọkpọkọpị. Ọ kọwara na Indomie bụ nke nwere mpụtara ya dịka Igwe Davidson Okafọ nakwa Mercy Ikeanyi, ndị bụ nne na nna ha. Ka ọ na-ekwukwu okwu, onye isi nke Life Care Coalition Outreach Dọkịnta Emeka Anagọ kọwara na agụmakwụkwọ bụ isi sekpụ ntị nke eji amụtawanye ihe, dịka ọ na-akọwakwa ndị isi ogogo sekọndịrị a dịka ndị bụkwa isiokwu na inye agụmakwụkwọ mara mma. Dọkịnta Anagọ gwara ha ka ha gbaa mbọ bụrụ ndị na-awanye ọtụtụ ihe ndị ga-enyere ụmụ akwụkwọ aka imepụta ebumnobi ha. Ka ọ na-ekwu okwu, onye chairman nke Post Primary School Service Commission Ọkammụta Nkechi Ikediugwu kenere ndị chịkọbara ya bụ mmemme ma gwakwa ha ka ha gbaa mbọ gwenyitekwu ọnụọgụgụ ndị ga-erita erere na ya bụ ihe mmemme. N'okwu ya, onye bụ onye isi oche na ya bụ mmemme Injinia Paul Enidom kwuru na naanị gọọmenti agaghị enwe ike ime ihe dị n'agụmakwụkwọ, wee yọọ ka onye ọbụla tinye aka n'ụzọ o nwere ike iji wee hụ na akpọnyitere agụmakwụkwọ Anambra n'ogogo dị elu. Oriakụ Obi Anagọ, onye bụkwa co-founder nke Life Care Coalition Outreach, kwuru na gọọmenti ga-agbarịrị mbọ na-etinyekwa anya na agụmakwụkwọ iji wee hụ na nwatakịrị ọbụla bụ onye nke nwetara erere nkụzi nke a na-enye n'ụlọ akwụkwọ. Ka a na-agba ya ajụjụ ọnụ, ụfọdụ ndị sonyere na ya bụ ihe mmemme nke gụnyere Comrade Celestine Nwora, onye nke si St. Mary's High School dị n'Ifitedunu, nakwa Dọkịnta Vivian Uche, onye nke si na St. John of God Secondary School Awka, kwuru na ya bụ ọgbakọ nkụzi bụ nke ha siri na ya mụta nnukwu ihe, bụkwa nke ga-abara ha uru n'ụlọ akwụkwọ ha dị iche iche. Ya bụ ọgbakọ bụ nke anọkwara wee mee ajụ aza na ya.